Okwanu ndị ochi jidenufa fa na-akwụ windo ka fa mabata. Ndị be bịakwanụ ka unu nụrụ nke na-afịa ebe a. Onwezikwa na ebe mmadụ nọ na nke ikpeazụ ọ dụzikwa sevuo ebe ọ bụla ị nọ kịta anụnwa werezikwa otu anya wee na-alahụ ụla. Bịakwanụ ka unu nụrụ nke na-eme n'Awka na Anambra steeti na ndị anụnwa unu na-afụ ebe a kịta anụnwa si windo mmadụ wee na-achọ ka fa mabata n'ụlọ mmadụ na onye nwe ụlọ na-akọwa na fa akụlọkwa aka n'ụzọ si anya mepee ụzọ na ife ọnụzikwa ọbụ ka ife nwa na-ada na windo ya nkatakwom o wee gbapụta ka ọ mara ife na-eme ka ọ mara na ndị ochi ka ndị ntọrị mmadụ n'ọkwa ya ka ọ gbapụtazi wee na-ene ndị nwa ka fa tinyere isi ka fa makpute n'ịmụ na ya. Chineke wee mee ebele o wee bụ n'obu fon ya n'aka wee na-esefe ife onyonyo wee na-ajụfa one ndụ ka unu bụ kedu ife unu chọ ịmabata n'ime unu ma ebe a bịa mee unu abụ ndị uwe ojii ka unu abụ ndị uwe ọcha ka unu abụ ndị polisi ka unu abụ ndị ntọrị mmadụ ebee ka unu na-eje. Ọkwa ya ka nwoke unu fụzi kịta na-atụ aka nọzi wee na-agwa ya na fa bụ ndị uwe ojii na ya mepee ụzọ anụnwa ya bụ nwoke wee na-asị ya ka unu si wee bụrụ ndị uwe ojii wee na-amabatabe mmadụ ka ndị ochi wee na-amabatabe mmadụ ka ndị ntọrị mmadụ unu eyi ha akwa ndị polisi kedu akwụkwọ ya egosi na unu bụ ndị uwe ojii unu ji wee si na windo wee na-amabatabe mmadụ. Ọkwa ya ka nwoke anọzi wee wepụta ID kaadị na-abịa na-asị anya na eye ebe a na fa bụ ndị ọrụ uwe ojii na ya mepee ụzọ anụnwa na fa nwetara infọmeshọn na ya bụ nke nwoke nọ n'otu nzuzo. N'ọkwa ya bụ ifefa ji wee bịa ịkpụrụ ya unu amakwa ụdịka otu nzuzo a na-ekwu maka ya. Otu nzuzo anụnwa ụmụ akwụkwọ na-aba ndị a na-ebu mma na mma ndị a na-ebu ọgụ na-agagharị na-egbutiti onwe fa ọkwa ụdị otu nzuzo ahụ ka a na-ekwu na otu nzuzo a na-ekwu abụrụkwa ndị anụnwa nọ na ogboni na ndị nọ na-ama ọgụ ọ bụrụkwa ụdị otu nzuzo nke ahụ n'ọkwa otu nzuzo nke ụmụ akwụkwọ na-ebugharị ọgụ na mma. Ọbụkwa na fa nwetara infọmeshọn na ya bụ nke nwoke na-atọ mmadụ na o nwere onye ọ tọtalụ nọ n'ụlọ bie. Ọbụkwa na fa nwetara infọmeshọn na ya bụ nke nwoke zuru ochi n'ọnya ka fa ji bịa. Ọbụkwa na fa nwetara infọmeshọn na o gburu mmadụ na infọmeshọn fa nwetara bụ na ya bụ nke nwoke nọ n'otu nzuzo n'ọnya nwa ka fa ji wee bịa ka fa bịa kpụrụ ya unu amazikwa nke na-eme. Ọkwa ya ka ya bụ nke nwoke mepezikwa ụzọ ndị asị na fa bụ ndị uwe ojii wee kpụrụ ya wee narie wee ruo na kọstọdị fao wee sizie n'igote ogiri wee banye ime afịa. Bịazienụ ka unu nụrụ nke bụ akụkọ wee na-agwazi nwata nwa okorobịa na ya nyefee ego ka fa hapụ ya na ọ bụrụ na o wetaghị ego na ọ ya nọkwa na kọstọdị fa mana ọ bụrụ na o weta ego na fa ya hapụ ya unu afụgo esizie na na-ekpụrụ ya n'ọnọ n'otu nzuzo wee bazie bizinesi na oyi enyefe ego. Ọkwa ntu a ka nke nwoke a si wee nyefa 1 million naira fa wee hapụ ya mana bifo fa wee hapụ ya fa dodori ya aka na ntị ya na-abụ wee si ya na ofuru ego o nyere fa na fa wee mekata wee nụ n'ilo mmadụ wee sịfa na ọsịrị na onyerufe ego. Na ọzọkwa ya bụrụ isi oku ya agwakwana ya ọzọkwa ya bụrụ atụrụ ọzọkwa ya bụrụ ọkụkọ ọzọkwa ya bụrụ nnụnụ nya agwadonarịa ntị na-abụ maọbụ ntị ịtọ ka fa ghara ịnụkwu ya n'ilo na fa mekata nụ na onyerufa 1 million naira na ifefa ya eme ya na ọ ya akọchakwa akọcha. Biko gwagodunu ma ọ bụ na fa nụzie nweta nwa okorobịa nyerufe ego kedu ifefa ya eme ya fa ya egbu ya egbu ka fa ya atọrọ ya ka fa ya agbawufie ka fa ya abịa zekpụrụ ya tigbo ya ofe ife tinyezie ya na kọstọdị fa ma ọ tụọ ya nga si n'ife nya bụ nwatakịrị nwa okorobịa mee nwekwa na ife ndị mmadụ ahụ afụzikwa na nke ikpeazụ a. Ọkwa ya ka nya bụ nwata nwa okorobịa si n'aka fa wee pụta wee gbakwuru onye a na-akpọ Harrison Gwamnishu. Unu mana Harrison ahụ egbu oge Harrison wee buru nya bụ ife ozugbo evidensị nke nwoke a nyere ya wee tụọ ya n'ihu akwụkwọ gbagam wee na-agwa onye isi ndị polisi na ya nebara ife ndị polisi kịta na-eme anya na ya bụ ife akarịgokwa na ekene na-efezikwa nku aka. Afụchakwara m ife nke a wee na-asị o na ohe m ije denye afa nna nke ndị uwe ojii ka nsọba wee lụbazie ọlụ anụnwa ọ bụrụ na njide ụgwọ ụlọ maọbụ aga ogu amụ eburu m egbe ebiri mmapụta n'ilo chọọ nebọ m onye na-anya ezigbo moto maọbụ onye mma nwere ezigbo ego nya onye mana ife onye nwere ego n'ihi ama ife onye na-eriju afọ n'ihi ama na ndị anụnwa kịta agha eje buru onye na-egbu akwụ maọbụ onye na-ete nkwụ na onye na-agba n'ezigbo moto kafa ya ebu onye na-eyi ezigbo akwa kafa ya eje buru onye sịrịpatị ya dọkatịrị n'ike. Ọ bụkwa na ya ewe na polisi nwata iwekwa ma aga ogwu ama onwe onye nji ụgwọ eburu m egbe m chọọ ebe m ma eje wite ID kaadị m ngwa ịnọ n'otu nzuzo ịnọ n'otu nwanụ ngwa nye m ego. Ọhịa bụ na mmadụ na-eriju afọ agụ agha agụkwa ndị ọzọ lụọ na anwụ gụọ erie na ndo ka hapụ unu ka unu ga ife Harrison Gwamnishu gbasara ya bụ ife nke akarịzikwa ọ na-akarị. Which one is 5 minutes? Why don't you understand without Satoran? Let me see your face. We are policemen. We are policemen. Let me see your Satoran.
I'm not the country. ID card. Nobody's We are showing your ID card. Nobody's a question here. For where could I walk I want to see your search warrant. ID card here. You see yourself? You see yourself? You won't jump enter person house without uniform, no identification. Now my house, you come, I will come on your hand, pium, pium, with cutlass. How do you go into people's houses without identifying yourself who you are? Because you now see camera on your face, they talk, see you are from inside your car. I'm a police officer. You are a cult. And after every you still collected 1 million naira. Now robbery you go, now stealing, you went to steal from the man's house. So after this money you collected now, you don't exonerate now for the crime we commit. We talk say na court. Eh? No, answer me, because if you watch this video now, you are a disgrace to the Nigerian police force. Now they disgrace the image of this police. Now. Police people where they serve the country where go they somewhere they serve the country where. Now people like you, they destroy the image of the police. They drag police everywhere from morning till night till afternoon. They destroy their names. Policeman where they walk where no go fit walk out for street with dignity because of some of now. No walk out for the street of Nigeria without people telling him, oh, thank you for your service. Thank you for all the things you are doing for us, because of people will be like you. People like you are the one destroying the image of the police. And you don't deserve to die for force for this Nigerian police. You don't deserve her. I know say this video go reach IG hand, IG go watch him. IG, now this man and his squad for Awka, stay inside the Awka, now then they destroy the image of the police. Remove them from the force.